my Lord. Igbo my King. I never seen this kind of love. I never seen this kind of love. Yeah. n'ihi na ihe ọbụla ekpuchiri ekpuchi ugbu a ga-ejide ha n'afọ nna na nwa na mmụọ nsọ. My brother, please, ndị sister, ndị knights of the church and the ladies, ndị nna, tata was special day maka ndị nna. Yeah. So tata Father's Day, ndị nne mfụnanya, ụmụaka mfụnanya, they are all nice. Ndị na-adị Igbo ebe a. So Jeremiah wee na-ekwu na ndị na-akpagbu ya ma ọ kachasị ndị enyi dị n'ahụ ya nọ na-elele maka mmegbu maka na ọ bịara ịgbasa oziọma dị iche. Pọl ga-ewere ma ihe ọhụrụ nke abụọ agụrụ anyị na ọ bịara maka ọnọdụ jọrọ ndị a na-enwe gwara egwu onye kpata ihe anyị onwe okwuru ọbụla ịkọ ọma anyị oziọma Jesu Kristi wekwa anyị oziọma na ụjọ dị n'anyị anyị abụla egwu onye nwere ike igbu anụ ahụ anyị mana nwere ike ọ ga-ere n'obi. N'eziokwu, a na-atụ anyị na katikizim kedu ife anyị ga-aga wee kpachapụrụ anya ọgwụ anụahụ na ọbụgere n'obodo. Mana ọtụtụ oge ụjọ na-adakwasị anyị na ọ na-eme anyị na-ada eche echiche ọfụma ma ọ bụ ikwu apụta ife anyị kwesịrị ikwu apụta ma ọ bụ ịgba akaebe anyị kwesịrị ịgba na ndụ. Ọ bụrụ na anyị na-atụ egwu maka ife ụwa ya ekwu ma ọ bụ ife ya dakwasị anyị na anyị nọrọ n'ikwupụta ozi ọma nke nwere anyị Jesu. N'eziokwu, ụjọ ndị mmadụ na-arụ erika. Ụjọ ndị mmadụ na-arụ erika. Ụjọ nwere ike ndị atụrụ na ikezi na ịgụcha akwụkwọ na ịma nweta ọrụ.
ike na ụjọ a na-atụma ha ebe promoshọn ma ọ bụ ha na onye isi mba n'ụlọ ọrụ mba ụjọ a na-atụma na-ekwere ike ịtụma o nwere ike na-agbawa anyị na ọha ezi ma ọ na-adị na ya bụ ụlọ anyị n'ụlọ ndị anyị ụlọ ụwa ihe na-adị anyị n'ọwa ndị ọma ndị ụmụnna ọhụrụ akwa ndị eziokwu ma ọ niile nwere akụkụ esi asị ụjọ akụkụ ezigbo ụzọ eziokwu na ndị agbata igwe obodo ụgwọ ndị a ndị mmadụ na-ahụ anyị na-ahụ na Naịjirịa anyị si na Naịjirịa were o nwere ụzọ ị ga-agbawa na Naịjirịa ihe na-enwere ihe nwere ike ịkọbasị n'ụzọ na-enwere ike ịkọ ọgụ na-enwere ike ibu ụlọ na-enwekwazi ike ibu ụlọ ụzọ some are abnormal fears, some are normal fears. Dịka ị na-aga n'ọfịa etiti ọfịa e nwere ihe na-atụrụ n'ọfịa na-agbanwe ike ịnọ ya bịa karịa that is normal. Ma abnormal fear bụ ihe n'ihi na ụmụ na Chicago ịga na Chicago na Chicago ịnụ ahụfịa dị ọzọ ụlọ ịnọ mana Jesu Kristi na-agbarị ndị na nkuzi ọ na-akụzi na ndị na-adị na ndị otu Kristi kwesịrị ịgba mbọ na ịgbasa ozi ọma nke eluigwe na Jesu Kristi ma ọ dị mma ma ọ dị njọ. Ọ gwara ndị ụmụazị ya na John chapter 16 verse 33 wee obi siri ike obi sie ike n'ụwa na a ga-enwe nsogbu dị iche iche many tribulations mana ọsịkwa obi siri ike courage agwụghọta ọgwụ n'obere ụwa ndị be anyị n'ebe anyị si na egwu ọnwụ na-atụ onye ọbụla ndị dibịa ndị be anyị enwere ọgbapụisi na-eji ebe ndị mmadụ egwu na dibịa eme nke a obi atụbalụ obi agbapụrụ ọ nwere isi nna mgbe nna na-ama ọgasị mati ana m na-eri nri ụtụtụ mana ịna m na daadị tebụl m ga-afụ mgbe mmadụ batara na daadị tebụl ofu nwaanyị wee na-abata wee na-akpọ CP bụ nwa na-egbu PP bụ nwa na-egbu ọkwa maya obibi ọsị PP bụ nwa na-egbu na abali ize na ndị ya na-emegide ogbo isi egide na wee bụ ndị na-erikwa ọbịa jiro isi agbama gere ebe ọsị na ndị na-egbu onye isi egede bụ nwa na-egbu isi egede ikpe bụ ọwụrụ ọbịa na o ji n'aka aka na majiji na oji uwe wee leta oji uwe bụ ọrụ oji onwe bụ ụlọ ha aba na mbụ ọ gbara arụsị na abụọ na akpọ ha ahụ ọma mgbe onwe ndị abụọ na ebe a onwe ya bụ ọ gwara na aba arụsị a na-akpọ deiti a na-akpọ ha aba ọ bụrụ na o tere nwaanyị ahụhụ na ọ chọrọ ka ọ bịa na shrine ya kedu ibe na-ese okwu ibe ese okwu bụ na nwaanyị a na di wee prọpati ha lụta n'ama ọhụụ di wee meja wee nwụọ ndị tenant na-apụtara ya ugwu ụlọ nna nwoke wee nye ndị tenant wee kweba ndị ọnya ga ya na-apụta n'ugwu ụlọ gbaa ahụ mama ya na nwa ya nwa obi ma
n'ọnya nọchiri anya papa ya mama ya wee si ya mba na mụ na nna ya ụlọ na mbijede ụkwụ ịchọzie ndị akwụkwọ ọrụ mgbe ihe ma kịta go get your own shit. O wee dete mama ya na ha wee dete mama ya wee dee akwụkwọ wee si mama ya ya bịa fere na wee na-akwụkwọ ka ha abalị ụbọchị ebe anya o ji leta ha aba aka ji na mgbe nwa na-agụle ka ha abalị ije mama na afọ agụle ka ha abalị na ịbụ na ha aba ama ha akwụkwọ na onwe eze nnesi dị nse mma bịa o wee bịa na pawa ndepụta bịa biskit na mọ wee na dine weta machis wee mụnye leta ha asọ ọkụ nwanyị nse mma bịa sị mma iwe ezi nsogbu ọsụkwere ọrụ nse mma akwụkwọ leta ha ọkụ pipi na-egbu pipi na-egbu wese ya bịa n'obodo pasa n'ọbụla ha gara esoto wee bịa na ọfịs wee bịa dada ndị dada wee ya na ha ba mma na akwụkwọ na wee dada ego dada ndị anyị na-eme ya ya na abara na akwara nwaanyị wee wee dada wee na ọ na-akọpụta na akụbe ya ụta ọkụzi ya na ọ nweghị pasa gị na ha bụ na ha bara esoto and after investigation, all men even men for woman or the judge will declare. But all the legal value it is valid. And when permanency and the indissolubility of Catholic marriage. Always simple. Now Pope who na Pope everywhere. Pope is simple. Someone has when the chancellor there will Thomas More. Where's Thomas More? Now I'm going to go on and now I'm going to go on. Thomas More will say, I'm not going to now I'm not going to go on. I'm not going to go on. When you forget, when you forget, not to you can take my life. And I'm going to Thomas More. I'm not going to go. He died. I'm ẹtú ọ̀tọ̀ ọ̀dọ̀kọ̀ n'ofu ebe ahụ n'ofu England ahụ maka o nwere pastọ a na-akpọ Latima o nwere pastọ a na-akpọ Latima fada a na-akpọ Latima ọ nọ n'ụlọ ụka na-aka ụka oruo ihe ọgụgụ ahụ n'ụlọ ụka kwụsị ahụ bụ Matthew chapter 19 verse 3 and following ebe e kwuru na ịnụ ha na nwaanyị enugo na gịnị ya ụgwọ ofu arụ na ofu o wee kwuo mana ọ bịa fụzie Henry VIII God apata no longer because he was a Catholic. God apata no longer. And when voice in Westia, Latima. Atalanya, na kaputu ya no longer. Na Henry VIII God no longer. You are not gonna more. More Australia, over was Latima. Atalanya. Igbo kutubu kwesị ịbụ n'ụlọ ụka maka na Chukwu na-eme n'ụwa na-ebe na-ere ọbụta agụta ozi ọma ọbịakwa okwu kwute akwụkwọ ha na-ebe eji afọ ihe o mere aka ọma ha na na-aga ebe o dịbò ndị nsọ ụlọ gbara abụọ ka ya ejere masị na narị ọ nwere ebe ndị ntọpụrụ na England na tell you don't know how to do it for them. I don't know what to do. I have been to do.
onye nwe anyị nara aga otuto nke anyị emeda n'obi maka ndị anyị mee ka ọ pụta anyị ka anyị dị ọhụrụ meekwa ka anyị were oge anyị niile na-atụ eze aja nga na amasị gị site na Kristi onye nwe anyị nọnyere unu every other pew. You are the living God. Oh,
Yes,